Akwụkwọ ozi Pọl dị Asọ degara ndị Hibru isi nke 3. Ya mere, ụmụnna m dị nsọ, ndị nketa nke ọkpụkpọ nke eluigwe, tụgharịanụ uche na onye ozi na onye isi nchụaja nke nkwupụta anyị bụ Yeshua, na ọ bụ onye kwesịrị ntụkwasị obi n'ebe onye ahụ nọ, bụ onye mere ya ka ọ bụrụ onye ozi na onye isi nchụaja, dịka Mosis dịkwa n'ezinụlọ ya dum. N'ihi na a gụwo onye a na onye kwesịrị otuto karịa Mosis, n'ụzọ na otu ahụ onye lụrụ ezinụlọ nwere nsọpụrụ karịa ezinụlọ ya. N'ihi na ezinụlọ ọbụla nwere onye lụrụ ya, ma onye lụrụ ihe niile bụ Chineke. Ọ bụkwa ezie na Mosis kwesịrị ntụkwasị obi n'ezinụlọ ya dum dịka onye na-eje ozi, ka ọ bụrụ ihe àmà nke ihe niile a gaje ikwu. Ma Kraịst kwesịrị ntụkwasị obi dịka ọkpara, nke bụ onye isi n'ezinụlọ ya, onye anyị onwe anyị bụ ezinụlọ ya. Ma ọ bụrụ na anyị ejidesie nkwuwa okwu anyị na ịnya isi nke olileanya anyị ike ruo ọgwụgwụ ihe niile. N'ihi nke a, dịka Mmụọ Nsọ na-asị, taa, ọ bụrụ na unu ga-anụ olu ya, unu emela ka obi unu sie ike, dịka n'ịkpasu obi ilu ahụ, dịka e mere n'ụbọchị ọnwụnwa ahụ n'ọhịa, ebe nne unu ha nwara m na nwapụta ike m, hụkwa ọrụ m ọgụ afọ 2. N'ihi nke a, ọnụma dị m n'obi megide ọgbọ a, m wee sị, ha na-ejehie mgbe niile n'obi ha, ma ndị ahụ amaghị ụzọ m niile. Dịka m ṅụrụ iyi n'iwe m sị, ha agaghị aba n'izu ike m ma ọlị. Lezienụ anya, ụmụnna m, ka ajọ obi nke ekweghị ekwe ghara ịdị n'ime onye ọbụla n'etiti unu, ma eleghị anya n'iwezuga onwe ya n'ebe Chineke dị ndụ nọ. Kama, na-arịọrịtanụ ibe unu arịrịọ kwa ụbọchị n'ogologo oge a na-akpọ ya taa, ka obi onye ọbụla n'etiti unu ghara ime etili site n'aghụghọ nke mmehie. N'ihi na anyị aghọwo ndị nketa nke Kraịst, ma ọ bụrụ na ọ bụ ezie na anyị jidesiri mmalite nke ndabere anyị ike ruo ọgwụgwụ ihe niile. N'oge a na-ekwu sị, taa, ọ bụrụ na unu ga-anụ olu ya, unu emela ka obi unu sie ike, dịka n'ịkpasu obi ilu ahụ. N'ihi na olee ndị, mgbe ha nụrụ, kpasuru obi ilu? Ọ bụghịkwa ndị niile ndị siri n'Ijipt pụta site n'aka Mosis? Ma olee ndị ka ọnụma dị ya n'obi megide ọgụ afọ 2? Ọ bụghị ndị mehiere, ndị ozu ha dara n'ime ọhịa? Ma olee ndị ka ọ ṅụrụ iyi na ha agaghị aba n'izu ike ya, ma ọ bụghị ndị na-ekwenyeghị? Anyị ribakwara ama na ha apụghị ịba n'ime n'ihi ekweghị ekwe.